Igbo ekene m unu. Ofu nwaanyị sị ka njụ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agwa ya. O wee sị na ọ bụrụ na ị mụtara nwa nwaanyị nọ skuul, ọ nọ ụlọ akwụkwọ yunivesiti, yọtago. So ọ nọ maybe third year or second year. Di wee bịali o wee nụọ di, ịghọtago, nụsịa di. Kedu onye ọ bụzi ọlụ ya ịkọntinu kwụtọpụrụ ụgwọ akwụkwọ until ọ gụsịa ma ụgwọ akwụkwọ ma ụgwọ ụlọ ma nri? Ọha nwa bụ mami ya na papi ya tinyelie na skuul ka ọ dụọla ịkọntinu, ka ọ dị nụli anụ bụ ọgọfa nwoke ka ọ dụọla ịkọntinu kwụtọpụrụ ụgwọ akwụkwọ until ọ gụsịa. So nwanne m, kedu ife ilu? Ọ gị nwa bụ nne na nna ya ka ọgọ gị nwoke ka ọ bụọla ya? Nwere ife mmadụ ama nnọọ. Gwa anyị ife ilu na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme, ma nyekwazalụ m aka tụsa ozi a ka oluo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.